Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụọ Ọkpa Akụ Eri Eri. Cheta n'ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Chinedu nọrọ awa abụọ n'iro. Ka awa abụọ gasịrị, Akụbụzọ kpọbatara ya si ya ọkụkọ nyụọ ahụ ala achụwa ya ọsọ. Ọ dị ime amụọ nsị, ire mmiri ọkụ, ụjọ anaghị atụ gị iji aha m akụ asịrị. Ị na-ekwu pịrịpịrị, makpuru ala ka m gwọọ gị ọrịa gị n'ihi na m nwere ihe eji agwọ ọrịa na-arịa gị. Ọ pịara Chinedu ụtarị. Ọ naghị echefu ya echefu na ndụ ya. Nke ahụ bụ mbụ o metụrụ Chinedu aka kemgbe ha jiri biwe. Ka ọ na-apịa ya ụtarị ahụ n'ahụ dum, ọ na-akpọregharị n'ala na-eti mkpu na-arịọ mgbaghara. Ọ na-agba ọtọ oge niile. Ya mere, mgbe nna ya ukwu na-apịa ya ụtarị n'iwe n'ahụ niile, otu ube ụtarị dara ya n'ihe o jiri bụrụ nwoke. Ọ fọdụrụ nwantịntị ma o tiwaa ya akwa ọkụkọ. N'ezie, ụtarị Akụbụzọ pịara Chinedu furu ya oke ụfụ. Chinedu bere nnukwu akwa. Chinedu chịrị ka ọkwa, bee chi ya, bee aka ya, were isi gbaa ala gburugburu. Ọ dị ya ka ụwa emebiela. Mkpu ọnwụ na ndụ Chinedu tiri lakọtara ndị mmadụ n'ụlọ Akụbụzọ, ma Akụbụzọ mere ngwa ngwa kpochie ụzọ ka onye ọbụla ghara ịbịa nyochata ya. Mgbe Akụbụzọ hụrụ otu Chinedu siri atụ akpịrị, jide dimkpa ya aka, ọ tụrụ ilu sị, onye taa m arụ n'isi ezeghị ụbụrụ, m taa ya n'ike agaghị m eze nsị. Akụbụzọ kwuru okwu a iji wee moo onwe ya obi, n'ihi na ọ kpachaghị anya ti Chinedu pịa ya ụtarị a n'ụjọ. Eleghị anya, ọ bụghị otu ube ụtarị ahụ fụkarịsịrị Chinedu ụfụ. Otu ube ụtarị ahụ nwere ike chụọ ya ma ọ bụ mee ya ka ọ dị ndụ ọnwụ ka mma. N'ezie, ụtarị a fụrụ nwatakịrị a ụfụ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe merenụ. Ndewonu.